ụmụnne m na ụmụnna m ekele m ọnụ ọwụ nwunye ọnụ nwoke na-ekwu maazị oke iwu a rege meta ya nwa ndị ụmụndụgba biko o nwere ndụmọdụ m jiri bịa nwoke ọbụla alụrụ nwaanyị ya gba mbọ hụ na ịla nwunye ya asịrịkwa m na ọ na-egbochi kama na ọ ga-ebenata mkpamkpa ụmụ nwaanyị na-akpa ngwa geenụ ntị ka ịnụ otu nwaanyị gụrụ obodo oyibo siri gaghasị ezinụlọ agara m Lidl mesa shopping ka m burula wepụta na road na-eche bọọsụ ka ọ bịa oyi ga-apụta akwụsị moto ma pụta sị ka o nyere m aka amadụkwa mgbe o jiri gaa were nwata ige m n'afọ ụmụnne m asị m akịka mere eme asị m o mere eme na Blanchardstown na Lidl ọwa ebe ọ nọrọ mee nwanne bịa lele m ụmụnne bịa nụle m nwa ụmụndụgba ahụchie m anya ofu nwaanyị ka di jere lụọ afọ na-abụ nwanyị atụghị ime oruo na ketọ ha wee zuo m di nwa na-eburu ime ọṅụ eju ya obi ọṅụ juru ya obi wekpọ mmesisi ị hụrụ nwa ibu n'afọ ị ga-amụ ya n'obodo oyibo ije ruo n'ebe ahụ ya bụrụ na ị mụọ nwa enye gị akwụkwọ ma ewe bịazie anyị niile awụrụ ndị ọchanụ nwata nwaanyị ewe na-awụla elu na-ekele di ya afọ a na-etonu o wee ruo n'ọnwa ịtọ di ya kpọ ya hụ nwata nwoke ewere kpọ misisi ya lekwe mkpara ije ngwa bịa jebe Ireland irute Dublin ga mụọra m nwa nwata nwaanyị ebilie rute Dublin wee mụsa nwa ozigbo bido yari ya ozigbo bido yari ya nụ obido yari ya obido ngaranga ha nwanne m ahụchie m anya otu ụbọchị nwaanyị gara ahịa na Lidl nke dị na Blanchardstown nwaanyị azụchi ahịa wee wepụta na bus stop ebe ọ na-eche bọs ofu oyi nwoke di ya na ya dị na nwa ha ncha bi n'ala Owerri dị ma na-akwụsị ụgbọ maka mapụta n'ime ụgbọ ihe olololo asampete ọ bụ gị bụ dị ihe a ị na-anụkwa maka ọga ị na-anụkwa maka ndị ụlọ ngwa bịa ka m akwala gị o wele odisi ibu ya nwaanyị emepe ụzọ ma bụrụ na moto dị ka alịka ha wee bido mvimvim ya bụrụla ụmụnne aga m ala oru ụbọchị ọzọ m nwe ndị ga-abịa ọ chapụrụ nụ dịka o siri ije enyi m nwoke ọ chọrọ iwe onye ọcha ihe mmadụ awụziela ihe ndị ọzọ ụmụ nwoke ha riri egbudi amụhụ